Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu na-achụso nta ugwu ruru mmadụ, Amnesty International nọrọ taa akpọkuo gọọmenti ka ha mee ihe ọsịsọ banyere ọnọdụ enweghị nchekwa nke narị ilu ọjị n'ime mpaghara South East, ma hụ na ha mere nyocha eji nkwụwa aka ọtọ mee banyere ogbugbo, igbu ọchụ, ifu efu ọtụtụ mmadụ nakwa mpụ ndị ọzọ nke ndị nọ n'ọchịchị na nke ndị nkịtị so wee mee kemgbe ọnwa Ọgọst afọ 2015. Osote onye isi ala Kashim Shettima ekwuola ugbu a na ka ala anyị siri na-emeso Dangote ga-adabere ka ndị mba ndị ọzọ ga-esi ekpe anyị ikpe ma rụtụ aka na ala anyị Naịjirịa ka dị ukwuu karịa otu Pengassan. Maka ọ dị, Bishọp Kuka ekwuola na ọ dị mkpa ka ghara imetọ ugwu ruru ndị ọrụ isonye otu ọbụla masịrị ha dịka nke otu Pengassan. Dịka ndị ụlọ sineti malitere nnọkọ ọgbakọ ha taa mgbe oge ezumike ha kọrọ ọnụ, Sinetọ Natasha Akpoti-Uduaghan so wee bịa ọgbakọ ahụ. Ọ bụ n'ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.